Ụmụ Igbo, unu afụrụ ihe ahụ ji wee gwa unu sị na ọtụtụ ndị Igbo gbọrọ Nnamdi Kanu asị. And anyị nwa na onwe anyị makwara na o nwere ebe Nnamdi Kanu emetechaghị ya, mana icheki ebe o meterie na ebe o meterie ga-efu na ebe o meterie karịrị ebe o meterie. Maka na mgbe Nnamdi Kanu bido na-eti mkpu since 2012 na Radio Biafra gbasara ihe na-eme na be anyị na ihe ga-eme n'ụbọchị taa, dịka ọtụtụ ghọtagoro na anya bụ okwu o kwuru abịachara na mmezu maka ajọ ọchịchị nke ndị Naịjirịa na-achịgide ụmụnne anyị. Nya bụ ihe niile ahụ o kwuru bụ eziokwu. Ọ bụrụ na e were ihe ọma o mere na ihe ọjọọ wee kọmpee nya bụ nsogbu o nwere ugbu a, efu na Nnamdi Kanu ekwesịghị ịnaba na be nna ya na-achịakwa n'oziọma nke ọ na-ezi, maka na onwe onye na-ezu oke n'ụwa. Ya bụ na ọ bụrụ na ndị be anyị bụ ụmụ Igbo bụ ndị Igbo hụrụ Nnamdi Kanu n'anya, kedu ka esi wee kwuo na arụ adịghị Nnamdi Kanu na nsogbu ya na ime DSS karịzịrị akarị maka ọya? Jee na blọga ndị Igbo niile na blọg na jee na blọga ndị kọntent Igbo kọntent kreatọ, jee na blọga ndị niile bụ ndị si na ha bụ ndị nzukọ ndị Igbo n'ụwa niile, jee na blọgin ndị nke na-eme asị na ha na-eme agitation, ka ị mara mmadụ onye na-ekwu na publish ihe gbasara ya bụ health Nnamdi Kanu. Ajọsụ n'ọgba nkịtị na monitor ka magoro ihe ndị be anyị ga-ekwu maka ya. Ekwesịrị by this time na ihe gbasara Nnamdi Kanu ekwesịghị na-aga viral karịa ihe ọsnọ Hindi na-esiri ha rice esibeghị esi, ka unu fụ na ndị mmadụ ji nsogbu Naịjirịa wee na-eriri ulu elele. Onye ka ya asị gị na ala adịrọ ma gburugburu ndụ nze eburozi onye ọzọ ruke bụkwa nkwụ. Onye ọbụla na-adịghị ekwu ka erelizie Nnamdi Kanu ka ọ naba, onwegodi ihe o mere ka anyị nara unu n'ụlọ jee maka ga-esi dozi. Ndị ọzọ ndị befa na-eme ihe ọjọọ ga-abụ ha mechaa ha napụta ya n'aka ndị Naịjirịa jee na befa dụọ ya ọdụ. Kedu ihe nke Nnamdi Kanu ji dị iche? Nnamdi Kanu bụkwa na okwu ọnụ ka o kwuru, ada ejikwa n'okwu ọnụ egbu mmadụ n'ụwa, kama ewere enye ya ọpịpịa enyegoro Nnamdi Kanu 4 years of to 5 years na DSS ọpa na-ekidnap daa iwu Afrịka mbụ Naịjirịa, mana enweghị Igbo gọvanọ, Igbo sinetọ, ndị onu na-eru n'okwu n'ala Igbo, Igbo businessmen gasị na nwanne anyị nwoke a kịta na nwekwe n'ihe mere na ọbara nwere ike ịdị onye ọbụla n'isi, o butekwara anyị worst solution. Onye mere nji asị na onye ọbụla bụ onye si na ya hụrụ Nnamdi Kanu n'anya ma ọ bụ na ihe niile na-ekwu bụ asị, nwere gịnị mere na ada ekwu maka health Nnamdi Kanu? Ọ bụ ọzọ mmadụ ka ọ bụ ọkwa mmadụ ka eji aka ọkwasị na iwe nwanna dị eru n'ọkpụ. Kedu ka iwe nwanne si ruzie n'ọkpụ n'oge nke Nnamdi Kanu? Ihe niile na-ekwukwanụ bikos na ama m na nwoke a gbara mbọ ime ka ụwa niile mara ebe ndị Naịjirịa na ndị Britain na ndị American si emeje anyị. Onye ọbụla were ili egwu eze ya ọnụ na nsogbu Nnamdi Kanu. Ekene m unu, ya gazikwanụ.